Ee nna. Nni eyego. Oh, ana m abịa iri o nna. Thank you. Nna o. How are you? Nkenego m. Good morning. How are you? Ị lahụkwa ọfụma? Ka ihe ị chọrọ ịgwa m. Hey, ọ heat na-eme gị ihe a? Yes. Ọ heat ka mmiri? Ịtọ mmiri. Ee, ke nke ọ? Ịtọ mmiri. Heat or mmiri? You can't decide. Ị ma na ị na-agbagharị ka heat. Ngwa ka ihe ị chọrọ ịgwa m. Akwa ego. Akwa ego? Ha! Iligo nke gị? No. No, gị mezi na idibe. Oh, O nweghọ? Ka ị chọbeghị iri? Ị chọrọ iri? Ngwa jee ribe nke gị, ana m abịa. O ka m rie nke m. Thank you. Bye. He's only 2 years old. I just love the way he speaks Igbo. He spent a lot of time with my mom, and my mom taught him Igbo. So ọ na-asụ ọkpụrụ n'ala. He speaks. If you see him combining, like speaking English Igbo here, you'll be so shocked. Hi. Auntie. Eh? Nni ego. Nni ego. Ee, ọ ga-ego eziokwu ọnya ka m na-eri. Hi, agadi nwoke. No, no, agaghị ejọ. Ị chọghị iri jọọ? Maka gịnị? Ee? Ka ihe mere na ị chọghị iri nri? Ee? No. Ka ihe mere na ị chọghị iri nri? No. Maka gịnị? Ọ bụghị choke coke, iji aka ya correct onwe gị. Kpọọ ya choke, si mba, ọ bụghị choke, ọ coke. Lee nri rie. Ọ bụ na irighọ nri, ị ma ṅụkwa coke n'ụlọ ahụ. Na ha agwa gị. Ee, dundun bata olicha nri ọṅụọ nke ya, mana gị nwe ya ha aṅụ. Ọ sị ka ya rie? Ee, ọ sị na o weta nri ka erie. Mọmi nye nke ya, ọ bụkwa ntọkọrọ nri anyị na-enye ya ka o ye. Irie ntọkọrọ nri, ṅụọ ntọkọrọ coke. Ee, ọkwa ịma? Irie ntọkọrọ nri, ị ṅụọ ntọkọrọ coke. Ọ na-atakwazi ata, eche m na isi na ọ na-eno eno. Ọ na-ata ya ata na. Tọgbue. Ka ihe na-atarị ata, onuno ka a na-enu ya. Anaghị ata garị ata, eh? Onuno. Ngwa, mọmi nye ọzọ ka ono. Atakwanye ata. Ọ ka na-atakwa. Ọ from ọdụndụ nkụzi gị tata, eche m na ị na-eno eno. Bless you. Bless you. Oh. Ọ zere uzere si onwe ya bless you. Yum, no? Ọ jụrụ oyi? Hey, ee, o si na friji wee pụta. Yaki? Ọ tọghị ụtọ? No, yes. Ọ tọrọ ụtọ? Yes. Ee. Gị nwa na-alacha oroma, gị ka ntị na-eme? Ihe a, ka ya bụ ihe a? Nke a? Nke a gịnị? Nke a nji? Gịnị ka ntị na-ata? Ehe, asụka m. Oroma. Mhm. Mama ya na-acha Nke a ọzọ. Chọcha ịdị n'aka first. Yam. Yam yam. Ị chọrọ ọzọ? Yes. Ngwa lachachagodu nke iji n'aka. No, no, no. Agwụ. Mmiri mezini ha. Auntie, auntie, na-eri. Nwanne Bobo abatago. TV dị na palọ agbanwe. Ị na-afụ TV na phone a? Ka Ka efu. na palọ. Ee, anaghị afụta ya. Ya sị, ndụ m nọ. Ụmụ nna mọnya nkatọ ana-eme Ndị enye gị. Ndị nwekafụ auntie mụwa. Mommy, no, tete, banywa, ọga, make calls, calls. Nọnite a nọnite ka a na-afụ ihu gị ọfụma. Nọnite a nọnite. Ana-eme Ị na-enye onye. mango, oroma. Mana onye ka ị na-enye? Ana-eme. Ngwe ngwe na ịyọ gị. Onwe ịyọ gị. Onwe ịyọ gị oroma. Ma nye nye na onye na-azọ ọ na-enye enye nka. Nke ihe dị n'anya gị. Lekwe. Ya ba n'anya m. Yes. Ọ sị gị lekwe ihe bara gị n'anya. Nwaanyị. Maka mgbe ọ barị n'anya m anụ m ụka. Ana-eme. Ọ na-eme enye. Onwe ịyọkwanụ gị. Ụmụ m i nyere nke ị na-aracha. Ị na-eme gaị. Ndị ọ na-alata mango? Mama, Yeah. ndị ọ na-alata mango? I don't know. Ọ na-alacha, na-ata ya. Mama, ego ihe ba n'anya gị. Oh! Oh! Ọ ba n'anya m mana ọ kwụsịgo. Lekwe, lekwe. Ọ na-aba n'anya. Ya na-eme cheke na-ada n'ala. Gịnị daa n'ala? Ya katọn. Katọn gị daa n'ala. Ọ ikuku ikuku ihe isi n'ihe na-esheki nke na-esheki. Ya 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 a na-eme ya. Onye yọkwanụ gị? Don't do that. Yaki. Ihe ị na-eme dị yaki. Ọkwa TV na-eme yaki. Jerry na-eme yaki yaki. Jerry. Yes. Ka onye bụ Jerry? Jerry bara Jerry. Jerry. Onye bụ Jerry? Jerry. Oh, Jane. Onye bụ Jane? Jerry bara Jerry. Oh, Jane. Generator. Generator. Jane ka ọ sị na- Ọ dị m Jane afọ mmadụ sị. Ekwe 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 ya. Yes. Mama wàlụ. Hey, Echere iwu arụ. o chere ịwụ arụ. Fọdụ emeka fọnọrụ ma Daddy bed. emechago rịkọtụ. Bụrụ pọp. Ọ wụcha nọrọ na bed. Ọ sị gịnị ka ihe okwu maka bed? Ya n'ọkwa m. Ihe ọ na-ekwu. Ise na gịnị dum mechaa mee gịnị? Mechaa mee gịnị na bed? Nọrọ na bed. Ọ nọrọ na bed? Yes. Ọ nọ ma nlizi nri? Daddy, metago gbadata nana. Eze emechago gbadata n'ala. Daddy ya sị emechago gbadata n'ala. Hey! Yaki yaki. Stop saying that. Agadi. Nke jeje, nke jeje na palọ. Onye wụ Jeje? Jeje. Na-alachago mango ahụ oroma, na m alacha maka mmanya. Nke ndụ ndụ aba. Ee, nekwu ya. Nke nke mmanwụ na-anọlụ aba Ee. na side a. Which side? Ọ na-akwụgharị, ọ baa kitchen ọfụta. Ọ chọghị ije wụọ ahụ. Okay. Ị chọrọ oroma? Onwe ya nụnwa ọ na-afụ na-afụ ya. Ah, ị chọrọ oroma nwa? Ugboro ole ka ị ga-akwụgharị ebe a? Nke nke ndụ dị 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 ndụ. Ọ dị ka ihe a na-afịa ahụ ịlacha, maybe ị gara ịkọt ya into four. Ọ jụrụ oyi. Ọ maka na ọ jụrụ oyi. Nwa na-ekwudi maka shape ya sef. Obere obere ka m na-enye eze. Ngoro m half nke a. No, just half. Ka m na-erikọsị. Ncha garị taa mango na-alacha oroma. Afọ m tipụrụ. Ka agbasu. Nne m ka ka nata Na chacha nka ọ. tapala. Ka white, not orange. Nke a white, not orange. Wa. Ebee ka mama isi ghọta oroma? Na sị na m ajọ gị, oroma be anyị ha. Oroma be anyị. Wa. Ka ọ dị ụtọ. Abụọ not orange. Ash dị Like, ọ bụrụ na ọ na-enu inu but ụmụ oroma Greek a anaghị enwe taste. Mama Ụmụ oroma na-epe orange. mpe were anụ. The beast of this. The beast as is. As is. Ebe ọ ghọtara nke a. Na mara ọcha, azụ ya acha orange ọfụma wee tọọ ụtọ. Ụmụ oroma azụ ya ada-achakwa orange. Kama dị ọchara yellow. Yellow Kama ọ ka ya acha orange. Yellow ụta. Mana ndị Greek ọ feka ahụ efe ya ka ọ chara yellow throughout. Ma na o mebiri ebe. Efe ya ka ọ chara yellow. Nwa na-alacha mango ọzọ. But not orange. Not orange. White. Nke a white. Why? No. This stars. Road the road. Hmm? Gịnị na-atọ gị? Osisi oroma nke atọ ụtọ mana ndị ọzọ ịyọ ga wutelie mgbe ọ jeli na Ista. Sugar, sugar.